mara yes na-elekwa na-aga ka ọ dị ndewo ọkọwazi tukwara gị anyị buru ibu hie o nweghị nwanne anyị nwoke ile anyị ude ahụ ndị ọya ka m na-ekwu nkụgara aka ọjị nkụgara aka ya nwa bidobli nkụgara aka kụga aka ịfụnanụ ndị adị bekee ụmụ mụga anya n'abalị yo na alakụje 3-4 ihe ugbu a abalị nke ya ọ na-aga ruo n'abalị ndị ọzọ na-arahụ ụra ya chọwa onye ya na ya na-anọ aṅụ mmanya so anyị buru ibu one of our senior n'ime ezi aja makalara ala pastor solution obi London anyị ji ukwu n'ezi a eburu ibu adị ukwu ya mere ụdị ihe a ọ na nke a bụ nke mbụ n'ihi mgbe ọ dị ịbịawe ịmazie ya amazie tinye mgbe onye ọbụla zuru nke ewere anya gị fụ ịghọtara so anyị ji ukwu no lot of people are not coming one day none I go so that all no buy me for a meeting and you could you the aga what if our brother who secretary or more chairman so if she goes out not or meeting another meeting so yeah some leave them yeah lota ndewo ụmụ nwaanyị onye nwekwa ihe o nwere ike ikwu bụ igwe okwu ndị nwa ndewo enwere owe ikele nwoke ihe ọ dịghị nke ihe ahụ mere ụmụ ndị na-amaghị mmadụ isi ụkpụrụ ebe ọzọ ọ dị mkpa ukwuu nke ntakịrị nwanna nwachi ekwuru egbu ahụ na nwa m na-aga school na Lagos asị abịa dee composition about ala ya asị ha I've never gone to my town since I was born. Mgbe o rutere n'ụlọ nne na nna etinye mkpu na nwa emebọla ha sana ọ bụghị ndị mebọrọ unu ọnụ nwa mebọrọ because o kwesịrị ịnọkọta unu eduru ọmara masị elekwa ebe ha unu za onye bụ onye ewere ọnụ ya adị ha n'isi ha ewere na-eto mgbe ọ bụla ha bịara nwere mgbe a na-anọ ikekwe onye ọha nọkwa ọ na-asị na mgbe dị aga na papa ya sị na onye dị aga na onye dị aga nọ ebe a ọzọ ebe ọ na-amata eriri ebe ọzọ pụta ana m ekele unu ukwuu ọwụ mmadụ na mara ya chọrọ ebe na agụọ na agụgị ga nọrọ na atlaji ikekwe mmụọ na ụmụ na papa ghere hapụ ebe unu nwere akọ na uche mana o nwere ebe unu zapụta a na-asị unu ndewo ya ga-awụ nke mma ma dịrị unu na mma na-ekekọsiri aha Jizọs ndị nta mma mmadụ ụmụ nwaanyị ori ihe mụ nwakwanụ obi dị m ụtọ ịfụ ụdị ije a unu bịara mụ nwa bụ Elder Mrs. Stella Ọjị n'ihi